Nara. Ndewo gị. Biko ewere iwe. Apụtara m na ATM n'ụtụtụ a. M na-atry na-etinye my card ọ na-agba ya. Na-etinye my card ọ na-agba ya. Ma ihe m mere dị ATM, m na-agba my card. And agbọ ka m shi, eshi m agbọ. Biko anọ m na-awọchi gị mgbe ịba na ATM wee withdraw ya ego ahụ ọkwụrụ gị. Otu ọkwụrụ gị nwere ike ịma ya aka na nke ọkwụrụ gị chọrọ m some money ka m wee gba transport wee laghachi agbọ. Biko. Ọ dị too far for me. Mshi na nke ATM kwụrụ m ma aga aka chọrọ gị ka ị were lawa agbọ itiga kaadị gị na ATM ya agbọ gị iti ahụ ọdọ ya agbọ gị itikwe ya agbọshi ahụ as pregnant ATM ya ATM kego dị ime ka ihe ọla itigere n'ọnụ ya agbọpụ ya. Why are you like this? Ị na-enwepụ onwe gị ebere gị nwa shi agbọ si ibe beda Asaba before. First time na Asaba. Hey! Nna m ighele akara. Ighele onions ya dacha. Gị nwa. Bebe da Asaba before. Eliza nne mo. Oh, Linus Mba. Lai Muhammad onye wo. Gị nwa. Last Sunday, I remember vividly you stopped me at the church gate, St. Mulumba's Catholic Church. Yes! Give question na St. Mulumba's Catholic Church. Same na nwunye gị chairman because nyere m aka. Nwunye gị ọnọ n'ụlọ ọgwụ. Anya mmiri na-awụshi gị n'anya. I thought it's real. Nwunye gị osimi ọdịkwa sure. Gị mege tashi na ihe na maka Chineke mba gị ọgụ na tapu go ntị. Tapu go ntị m te ya n'ọnụ ya aja chaw. Wara na agba. Nwunye gị ojikwa nwe elephantitis, tumor of the womb. Nwunye gị o nwere fibroid. Nwunye gị ojikwa ọtụ ime oche otele eghere oghe. Nwa banye ya arịọpụ, nwa banye ya arịọpụ. Na nwa ha dị ihe eji nwunye gị eme ọ dị wọfriri wuriri. Enwedu dị ihe na-akọfọdụ. M were 3,000. My hard earned money nye gị. Last 3 Sunday. Remember the same you at St. Teresa's Catholic Church. St. Teresa's Catholic Church ebe arụsị China gara mee Thanksgiving. You still stopped me. Some na nwa go nwere conversion. Na family una arụsị obi na ben nago. Arụsị ogbusi ụmụ gị na-eme nka na-eme nkonsa. You keep lying because you want to collect money. Today again you with the ATM. That the same day, the same ATM card is jikwa n'aka. What's the name ego nya? You look at this money. You come to try. You know ego. Can't pocket you dem na ego. Ne one bom. Ogi ku die di nya. Na bi ke weliwe o. O te diri Jesu. Biko imonyo. Onya. Ọ na-ebe mmena bi n'ofu ya. Ọ gbago ọsọ ekwu goto leto onye ju. Gịnị ya bi na Asaba ka ọ na bini? Agbọ. The kuza ụlọ na nso. Lega go biko. Ego nyere ya. Mmena pụtaka nyem da money o. Biko nwere ike ise ebe a. Enyi ise ebe a zuzu ise ebe a. Ganye ego ahụ. Ebe a pụọ so onye ara. Duot. I see you do toilet. Hey, nyonyo. Chere ke ihe na-akọ eridi. Nyonyo. Ogini na-eme gị. Ọ maka m jọsụrụ bịara osi gị na gị were chọrọ m obere ego. Ụmụ nonsense money. Ọrụ gị na-eke 100 naira. Iwete 100 naira tọkachara atọka gị enye m maka mma na-ejiri nara gị 100 naira. Ịpụtazie na-akọ eri. Ọ ibe gị na-enye ndị mmadụ 1000. Gịnị nọ n'idachịtụ mmadụ? Enwere m ya ma na-ana gị. Enwere m na-ayọ gị. Kega abaigala n'oshi egbe eluigwe gbagbukwa ego m na-enyere mmadụ aka were ya kọọ ya ọnụ. Why do you keep going around lying with different things? Taa nne gị ga-anwụ taa echi nwanne gị anwụọ. Iji na-anakọsị ndị mmadụ ego don't you know na ọwa oshi? Go and hustle ya a young man. Onye si gị ka hustle dị n'ụdị na ụdị. Ka style of hustle ma ọ bụrụ na eme. Ọ gịnị na-eme gị? Agawara because niwe nna gị ego nnazi ego gịnị mewe onye mba na ego wara na agba gị gịnị na-eme come on get out. Nekwe na onye ayi ya na-aba mba ebega na-aba mba egbe katapila na-enwere break kwọrịa kwa ndụ. Biko ka njọ gịnị wụda anyị? Aha m nwa nwu ga-egbu aha m nwa ili ga-egwuru egbu ya onye ga-egbu gị gwawa ihe wa aha m. Ọkwa ịhụrụ otu a m pụtara taa rịọ gị ego a gị were ya na-akparị m were na-ekwujọ m maka na m yọrọ gị ego m wepụtara obi m yọọ gị ego ihe anyị yọ ga-emegide na ndụ gị eri osi ga ahụ ị ga-ayọgide ayọ te from iji ATM ayọ gị buruzie efere nwa mgbe ntị ị ga-egbe efere ote agagharị kpana street a anụ ọhịa stupid idiot. mmadụ si gị nyeta ya obere ego ị na-afụtọchi ọnụ ekwensu nye gị obere ego gị na-agbagheri ọnụ. Ọkwa ịhụrụ otu a na m ji
wetere eke na-abịa na-arịọ gị ego ihe ngagharị ka ịhụrụ ihe ngagharị ga-eme n'ime o mene ga-eme nwoke nganga ị ga-agago ote gara ụkwụ abashu nwa aba gị ma nọ ala ili enwechi akwa ATM gwọrọ kaadị gị ala ili a ga-eli ego ala ili agbapụta gị eli ego ala ili agbapụta gị o mee na-eme n'ime ndụ gị ihe ike ihe akwa ndụ gị ọtọ gị ụtọ ma gị na-agahụ gị ya iyo n'oke anwa ikpu enye anya ka onye isi na ATM chọrọ nkata bingo nwamkpi na-eso ọdụ msi na ego m nwetara na ATM nye gị mshikwa m na ego m natara na burial were kwa agụ kama ntụtụrụ shiri ayị ya iyo anayọ ogbenye ibe m ogbenye ọnụ ụbịam ibe m ụbịam nwere ahụ ọnụ maka ogbenye m itiele n'ogbenye onye esi nwoke agbọ Linus mba ịgajekwe n'ọchị otutotokwe dị n'ike stupid imbecile dị mkpọ ma ha ka gịnị ga-aga chọọ ihe ị ga-arụ go and look for work ogo ndị mmadụ ime gị ga mụọ ọrụ aka ụmụasị ibe gị nọ na mekanik ụmụasị ibe gị nọ na mụrụ fashion designing ndị a gagodo abafu ihe ụmụ okorobịa na-akwa n'aka and they are making it. Go to mechanic workshops and see what other of your mates are doing. The only thing you got to ATM minutes spy je na aga huje ATM itiga ya agbo itiga ala agbo gbagote egbo ga na lili na ga apụtali n'ime anụ ọhịa yi akwa ebe gada has a choice send them 3,000 the other day nye gị 15 give back today na agwa m na ego m nego ọdọka ndụ gị ga-adọka akwa hụrụ gị ma ndụ gị adọka gị kpọ m onye oshi ewu isi n'ọka anwụ na-achị m sele nwa mbi na-esojega m ihe eke dede mụ nwa udede gị mụ na gị onye tọrọ gafukwe kpụrakwarịrị n'ụkwụ go and look for work and ayọ in the name of nyere ya aka different stories. Can't you go and look for work, look for something else? Ndị mmadụ na-agba ọkada keke na anya ya anya o nwere some management jobs ị ga-etinye aka at least on daily basis gị na-enweta small money than disgracing yourself along the road. Kwụsịkwa m mbọsị ọzọ ma akwụsịrị gị ndị apams gị kpọ m onye osi ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Asị m oriri na ọṅụṅụ nke ụwa ọ bụghị ebe ndụ dị. Ịkpa asị na mma nke ụwa ọ bụghị ebe ndụ dị. Ndụ dị n'aka Chukwu. Ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.